ọsafuchi Igbo je kpọrọ ofu mmanya nọ na n'ọgụ wee kpọnye Ken ọnwụ Igbo ka Ken nọrọ kedụzi ka onye bụ great grandchild go ga-esi pụta site na ya bụ nna gị because madakwa ebe o bidoro from Ken to Noah, from Noah to Abraham, from Abraham to Isaac, from Isaac to Jacob mụtara Gad mụtara eriwe Musa ụmụ onye ndị nri na-aba apụtasị na ha bụ isi nri mba ihe ndị nri bụ dibịa abụrụ Gad. This Creative Law TV, guys, today we are live and direct in Igbo, in a village called Umudege, in Igbo. Otago here is regarded as Igbo, where the origin of Igbo started, where the Igbo, because you know, this we all are Igbos. Otago, and these Igbos we are all answering is the name of a human being, the name of person, and this is where he originated. So we are here to listen, learn, and know our history, how we came to this world. Iwatago, let's enter the Obi and listen to the Iche, who is the one taking care of the Obi. Let's go. So guys, we are entering the Obi Igbo, Iwatago, where they will tell us everything you need to know about where you come from, being an Igbo man or woman. So here, you can't go in wearing slippers, sandal or anything, so I have to remove my watago and enter with barefooted. So good morning, sir. Good morning. So may we know, introduce yourself for us, may we know you, sir. Mowabo Chief Charles Chukwunonso Mmekonkwo. Okay. Nze Eze Obi Ademwe Igbo Ukwu. Okay. Eze Obi Ukwu of Agụata. Okay. Eze Obi of Anambra. Okay. Eze Obi Ikwe Southeast. Okay. And Patron Anambra State. And Patron Traditional Ruler Southeast. Wow. Nah, carry. So, Keba Nokita, where are we? Ebe Nokita awụ na Obi Igbo. Okay. Maka ụfọdụ na-asị Igbo bụ mmadụ. Igbo esighị n'ikuku bịa, Igbo bụ mmadụ. Mana eziokwu. Kama na Chukwu mmadụ ịma ndị mmadụ na-asị apụta ndị ụka na-alafu anyị na-edufesi anyị si anyị na-ada na Eve nwoke mbụ Chukwu kere, mana onye izi Chukwu kere asị mmadụ n'ụwa niile bụ Igbo. Ebe a ka ụwa bidoro, n'Igbo ka ụwa bidoro, and ebe a ka Igbo biri. This will be here. N'obi a ka Igbo biri, wee bili n'obi a. Onye ọzọ Chukwu kekwalụ before ka eli Adam and Eve bụ Elimen. O nwere ndị na-agba ajị ka anụ ya na-abị n'ime ọfịa mgbe anwa a na-akpọ Elimen. Kịta ha echenjigo na-azazi ndị okotu. Ọha bụ okotu tata because weather and nature echenjie na ha dịkwa ka anyị. Ihe na-anụ ka a na-akpọ igwurube okotu. Igwurube okotu bụ adazie nnukwu. Ichida, Ọlụukwu, Osumenyi, Ikenga, and others. Okay, okay, after okay see Igbo. Okay, isn't that here before? Yes, but nature and the position and condition a change go had the wakaya. Okay, that means does that mean that have mother before? Have mother. Manana Bajika no here. Age up Haley men. Ego one history I got say Haley men. Okay. Oh hammer. Man nature and the weather. Even in the Ocha, in that one in Europe. How no obodo a highest 5 years if na call ha ga-ebido change we all nature na change ya. Mana eziokwu. So ebe a ebe Igbo bili before the Igbo ebidogo enwe obodo nke ebe amusarụ before Chineke wee ke Adam and Eve n'ogige Eden. Ebe ka Eden dị ọ dị n'obodo Igbo mba ke bodies Eden na Igbo ebe a na ụzọ Nsụka. Garden of Eden, man. Yes. Eden anu Ogidigad of Eden, King of Eden. On Enugu State God. Bono. Jesus Christ. Yes. Then kedu Eden. Chineke kele Adam and Eve no yiye. Mana o nyere ha condition
na ha na ịga na face to face mana ha agaghị atụ ime, ha agaghị amụ nwa. Ị gaa na Baịbụl ya agụtakwu ya mgbe agwọ ji bịa wuo Eve, na ọ bụrụ na ya na Adam wee mmekọ na o ji eke mmadụ dịka Chukwu, Eve wee wuo Adam wee rie ya na ha wee dị ime Ken. Chineke wee chụpụ ha n'ogige Iden ahụ ị na-anụ ha kere ha, akpụrụ ha, ha bido anya ha mepe, ha ma na ha gba ọtọ. Mgbe ha mụziri Ken, ha wee sị na anya ekene mmadụ dịka Chukwu. Ọ dị na Baịbụl. So ihe a niile na-eme na anụba ya n'Igbo. Yes. Now mgbe Chineke anya ha mepere, Chineke chụpụzi ya n'ogige Iden. Outside Iden ka a nọ mụọ onye a na-akpọ Ebel. Oge na-anụ maka Ken and Ebel. Yes. Then mmehie Ken dị to fail because onye bụ isi mmehie Ken. Mgbe ha na-abụọ na-eto togido toluo oge o nwere oge nwoke na-eruo iji aka chụrụ aja. Yeah. Ken chụrụ aja, Ebel chụrụ, Chineke na-ahụta nke Ebel na-ahụta nke Ken. Dutu obi ọjọọ Ken wee mee gịnị? Wee hụrụ nwanne ya pụọ n'ọhịa wee magbuo ya because of iwe. Chineke wee sị ya, Ken, where is your brother Ebel? Ọ sị ya na ya ọ bụ onye nche nwanne ya. By then ọbara Ebel mee gịnị? Chụgharịba Ken. Ken wee zụra wee kpọkwachu sị ebee ka m ga-agbaga ma ọbara nwanne m na-achụgharị m. Chineke wee sị ya gaa na wilderness na east, jee na Genesis 4 ya gụta ya, gị gaa na east. O wee sị ya na aga ebe ahụ na afọ nke a karịa na aga ebe a na a ga-egbu ya. O wee jụọ then kezi ndị ga-egbu ya nke a ka m jụrụ gị, ebe ọ bụ na mmadụ anọghị n'ụwa ka ndị ga-egbu ya. O wee sị ya na anyị ga-enye gị akara nke nleba ama na onye ọ na-gburu na anyị ga-egbu okwe saa ka ezi ndị ọya egbu. So ka ebe ndị anọzi n'ime ọhịa. Then Ken wee pụọ njem wee jee ebe Igbo, jegodo wee bata na Nog na be Igbo, maka Igbo enwego n'obodo biri na paras ya. Ebe o jee na Nog ka o jere ọsọ abụcha Igbo o jee kpọrọ ofu mmanya nọ na Nog wee kpọnye Ken. Ọnwụ Igbo ka Ken nọrọ. Ọnwụ Igbo ka Ken nụrụ. Ndị Igbo ị na-adụ maka Igbo anwụ Igbo kagidoro nka yi na ọdụ ndụ wee nakpu ana. Igbo aka nke onwe ya sị na ebe eniri Igbo. Okay. Mana ọ bụrụ ndị ọcha asị na Elijah nagolo eluigwe, mana ọ bụrụ ndị Igbo akpọ ya ekwensu. So that means if ị na-akọwa bụ na oge ahụ Chukwu kere Adam and Eve, Igbo anụgole kpatara na Ken jere Igbo. Okay, another question m chọrọ ịjụ, ka ezi otu Igbo si wepụta? Chukwu kere Igbo n'onwe ya na cave ka o kere Igbo. Chukwu kere Igbo, all nature and the weather na-emezi anyị ji ebi like this. Even some cave ka dị alive today. Mgbe ebe Chineke ndị mmadụ na-ebi mgbe ahụ, ije owere izigara iji na-anụ maka cave. Mgbe ebe a ka ha na Chukwu na-enwe mmekọrịta gasị, nke ebe akụkpọ na ije kịta na mkpụmọnụ, o nwere ebe a na-akpọ mkpụmọnụ, ị ga-afụ okwute gasị n'obodo a, n'ebe a kịta ị ga-afụ okwute gasị ihe arịma dị mgbe anwa. Mana ịmago weather and nature na-echange things. Ije Ogbunike, ihe anụ na onwe cave ka dị n'Ogbunike tara. Yeah. Then let me start where I stop. Now mgbe Ken bizi ebe a sa avọ Igbo 3 years, o duru ofu nwaanyị dunye Ken nọba. Nwa Ken nke ịtọ nke nọ na nwoke nụrụ nwaanyị na-abụ afa nwunye ebe Ada. Jee na Genesis 4 ebe Ada si pụta ube. Genesis 4 iji agụta ya. Nwa Ken nke nọ na nwoke nụrụ nwaanyị na-abụ afa ofu nwunye ebe Ada. Ọ dị na Baịbụl. Ada? Yes. Genesis 4. Now mgbe Ken ruru agbụrụ nke nọ na-abata na nke ise, o wee duru agbụrụ ya megịnị move. Ebe izizi alụrụ first pyramid in the whole world, ya alụrụ structure izizi bụ na Nsụka. Quote me everywhere. The first pyramid in the world. Ọ mgbe ndị ọcha gbalụ ndị Afrịka ka ha bịa sechaa foto kurikọ jeze n'Egypt rụọ ihe na pyramid of Egypt. Ebe izizi alụrụ original bụ na Nsụka. Quote me everywhere. Anụbeghị m nke a before. That's a quote me everywhere.
make a research. The first pyramid in the world bụ na Nsụka ka alụrụ ya. Then o chirizi ụmụ ya agbụrụ ya apụba ebe Ken setụrụ with agbụrụ ya bụ ebe a na-akpọ Nubia. Igbo settle with family ya. With agbụrụ ya zi bụ na Nubia. Nubia ka ha nọ. Ụmụ Ken na-emekwa ihe ọjọọ dị iche iche. Chineke wee decide anaghị emebi ụwa. The only person Chineke ghọtara na Nubia bụ onye a na-akpọ Noah. O megidozie Noah ziri ozi ọma 10 good years. Onwe onye nọrọ Chineke ndị mmụọ ozi wee sị ya alụba ụgbọ. Ọlụcha ụgbọ sị were anụ ọbụla oke na nwunye tinye n'ụgbọ. Mgbe o tinyela anụ ahụ niile ahụ tinyechaa ọ sị akpọrọ ezinụlọ nke aka tinye n'ụgbọ. Ọ kpọrọ ezinụlọ tinye n'ụgbọ. Ndị mmụọ ozi mechaa ụgbọ. Mmiri zo 40 days and 40 nights. Wee kpochapụ obodo a na-akpọ Nubia. Ọsọ agbụrụ Noah bụ ihe survival after mmiri zochara. Mgbe ụgbọ senkere ụmụ Noah wee decide na ha ga-alụ Tower of Babel ka ha na Chineke na-emekọrịta. Chineke wee tiri ya confusion. O nweghịzi ma ihe ibe ya na-asụ. Ndị asụsụ na Lot dị iche. Lot kpọrọ ndị nke na one side. Abraham kpọrọ ndị nke eme gịnị na the other side. Ha na-abụrụ because asụsụ ekewago ha. Then ndị nke sokwa Lot na-emekwa ihe ọjọọ dị iche iche. Abraham side nke amụtara nwa. Mgbe iwe wekwara Chineke ọ chọkwa ka o mebie ose ndị mmụọ ozi ka ha jee mebikwa obodo a na-akpọ Sodom and Gomorrah, obodo Lot. Mgbe ha na-aga wepụta na amabe Abraham sị ha na unu dị ka ndị si mba bịanụ ka unu zuo ike. And Abraham nyere ha nri nye ha mmanya ha zuchaa ike. Ha wee jụọ Abraham gịnị ihe ị chọrọ. Abraham sị na amụta nwa. Sị by this time tomorrow ya next year na ị ga-amụta nwa. Sela nwunye Abraham wee chịwa site n'agadi ya ka ị ga-amụkwa nwa. Abraham still na-eso ha asị nna nke okwukwe. Kedu ebe unu na-aga wepụta nzuo sị Abraham na ha na-aga imebi Sodom and Gomorrah because of ihe ọjọọ dị iche iche. O wee yọọ ha sị ọ bụrụ na anyị chọta mmadụ 50 ibe ezi ụmụ ha nwere ike ịhapụ. Ha sị Abraham chọgido ruo na 5 o nweta ha. O wee yọzie ndị mmụọ ozi ọ bụrụ na enwere ike ala awụ ya ka anyị gwa nwanne ya ka ọ si ebe ahụ pụọ bụ Lot. Ha wee grant ya. O wee gwa Lot. Ha wee sị ya mana ọ na-agwa ya na Lot pụba ihe na-ekwe n'anya n'azụ. Mgbe ha na-agbapụzi before egbunigwe tibe ama mmiri gbube iji wee destroy Sodom and Gomorrah. By then ka nwunye Lot na-ele anya n'azụ wee ghọrọ ogidi nri. Ọ dị na Catechism, not the Bible. Now, Lot wee kpọọ sọ naanị ụmụ nwaanyị na-abụọ mụta mekede mgbapụ. Then ka nchi ya too Abraham. Mgbe Abraham mechaziri ihe ndị a chiyata, nwunye bụ Sela ịmara ụmụ nwaanyị bụ ekwensu. Nwunye wee firuo na ọ bụ onye nwaanyị amụta nwa wee nye Abraham mmanya ọṅụọ ma ṅụbigo oke. O wee kpọrọ maid a na-akpọ Haga kpọnye Abraham wee dị na o wetụrụ ime isi na-awụ ụwa today. Then Chineke wee sị ya na ọ bụ onye nke a ka anyị gwara gị na n'ọnwa nke nkwa guduru onye a dupụ ya mana isi awakwana ya na nwa ya. Abraham dupụ ya. Ọ ha bụ ụmụ Ishmael na-ewu ewu Fulani today. Ọ ya ka Fulani eji nwe agbụrụ. Put me everywhere. Fulani Nigeria tata, Fulani Chad, Fulani England, Fulani America, the same language. Ebe ọ na ha aja mụrụ ha eme nwanne because ha na-anụ asụsụ ha. Inwe idea? No idea. That one. Onye amerụ. And gịnị kpatara ihe a ji bụrụ Ishmael tọrọ Isaac maka ya kpụpụzi ya before Chineke gọzie ya bless ya ọmụọ Isaac. Then Isaac nụrụ nwaanyị n'obodo Lot mụrụ onye a na-akpọ Lubeka. Lubeka bụrụkwa aghụghọ ahụ bata ọbara ahụ bata. Lubeka wee tụ ime mụọ Esau and Jacob. Esau bụ diọkpara ejiwe ka mana Esau bụrụ ụzọpụta which is diọkpara. Mana mgbe Isaac kago nka kpuo isi ya ọ kago nka ọ chọrọ gị na ọ kpakọtawago wee sị Esau ya ji egbutere ya anụ ya lichaa ya wee nwụwa ya wee nara okwu ọnwụ na ya wee nara. Lubeka ọ gwara nwunye ihe ọ chọrọ ime. Oluka ịsọpụrụ
Rebeka wee je gbuo ka Isaac Esau gbara ajị ka anụmanụ mana Isaac agbagha Jacob agbagha ajị. Rebeka wee kpọrọ je gbuo anụ wee kwa akwụkwọ yinye Jacob wee duru Jacob dujelu Isaac ka ọ gọzie. Isaac wee nye Jacob aka na sị ya na ahụ dị ka ahụ Esau mana onu bụ onu Jacob ma still ọ gọzie. Ọ Jacob ebe ọzọ ili na-ebe ụmụ Israel ya bụ Jacob Israel ị na-anụ tata. The same Jacob mụrụ ụmụ Livin from Ruben to Benjamin obere nwa. Ọ na-abụrụ Jacob a ka Gad si. Gad mgbe e nweziri ọgbaghara ụmụ Israel ụmụ Livin ahụ nwere ọgbaghara ha jesara ka Gad na nwunye ya si tụrụ ụgbọ mmiri wee bata ana Igbo wee bata na Kogi steeti ebe mmiri na-atọ jekọtara River Niger Benue Adaoma Mbara ebe a ka ụgbọ Gad kpuru ya na nwunye wee gwuru mmiri pụtara aka ụzọ wee nọ n'ebe anwa wee mụọ Eri. Genesis 4:6 ka m na-agwa gị mana ị gbara a gwara na Ken jere ala Igbo na Genesis 4. Ken savụrụ Igbo Genesis 4. Genesis 4:6 ka Gad bịara. Gad mụtara Eri maka ihe ndị nri na-asị gị ha bụ isi. Quote me everywhere. Then Eri anwa nwụsaziri ụmụ nri. Eri anwa bụ ndị a ugbo ha kpụrụ ndị mụrụ Eri. Yes. Eri anwa mụtalụ Agreli Enugu Agreli Abagana Ọgbalụ na ndị otie. Eri mụsara ha ma ọrụ Eri ebe a. Onye a mere na njiri gwa ndị nri mgbe a nọkọtara o nwere ihe egwuta n'ebe a gasị ndị nri bịa zọba ịnọ ha nwee asfalt ya gasị ndị nri zọba mgbe e jụọ ndị nri si a na-eni eze nri eni na ọnwụọ. Gịnị kpatara eji akpọ eze nri ọkara mmadụ ọkara mmụọ? Nsị a bikos na mgbe ebidoziri eze nri anaghị echi ha eze ihe a na-echi bụ eze nri 1 eze nri 2 eze nri 3 eze wee jedebe ebe ejedebere and eze nri ya na-ebi n'ụlọ to start with. Eze nri bụ eze alụsị onye bụ eze nri otu ome everywhere. Onye chọọ ha sendị ekwesa nkiliacha ya ka onye akụkọ bet eze nri bụ eze alụsị. Kedu ihe o ji bụrụ eze alụsị? A na-akpa ya na ndụ. A na-akwa eze nri ọbụla na ndụ Before na ọnwụ akwa ya. Anyị akwazi ya na ọnwụ. Eze nri onye ọra ji echi eze nri a na-agba afa na-achụ aja emegide nweta onye ya bụ eze nri obido kpochara ihe eze nri ahụ megido the last day eji ekpukwasị okpu eze nri o ji eje n'ebe ahụ mmiri gbara ịtọ mmiri na-atọ jekọtara na Kogi steeti were udu aja kuru mmiri na-abata. Ọ na-abata ndị nwunye ya kpụchasịa isi iri akwa ụjụ na-akwaghị ndị mmadụ a na-akwaghị. Ọ na-abata rube gba egwu a na ọrịkpuru ekpochie 4 feet akwagodo ha na-akwa chichai. Next thing ji eme na agbagha na 21 gun salute ahụ esetiri agbapụta akpọrọ akpọnye ụmụaka nri eme gịnị akpọrọ ya na kpuo ọfịa nri. Onwezi ihe jikọ ya na mmadụ n'ọfịa nri ya ka ọ ga-ebizi. Ịda otu ọta ata jee ọrụ eri jụọ akere ebe ọfịa nri ịba n'ime ị ka ya afụ unu eze nri biri na ọrụ eri ebe a. O mebichichazie nwụọ ụmụaka nri ya atụfu ya pụta kụọ mgbịrịmgbọ na eze nri ya na kpuo n'ofe. Igbo bụ onye nwere palas nwee ihe o jiri bili eze nri n'ọnwụọ atụfu ozu ya. Eze nri quote me everywhere. Ihe nji ikwu ya bụ ka n'oji apụta na WhatsApp onye a chọrọ ka nwee chalenji. So onye ndị nri na-aba apụtasị na ha bụ isi nri mba ihe ndị nri bụ dibịa agbụrụ Gad. Ọnya ka ndị nri na mmadụ na onye Igbo kịta na m mere alụ kịta ọ ndị nri a ka a ya akpọ akpụ ahụ akwụ ụgwọ ha akpụọ ma na mmadụ kwụrụ ụdọ ma na mmadụ dara mmiri. Ọ ka eji akpọ ndị nri onye ezigbo onye Igbo ama nje kpụ alụ. Ọ ndị nri na-akpụ alụ. Quote me everywhere.
achọrọ nka m nwee chalenji ọ bụrụ na asị akwuo gbametụ nsi tụ asị kedụzi ka onye bụ great grandchild gị ga-esi pụta sizie na ya bụ nna gị because madokwa ebe o bidoro from Cain to Noah, from Noah to Abraham, from Abraham to Isaac, from Isaac to Jacob mụtara Gad mụtara eriwe Musa ụmụnne abịazie nri ahụ amụtara great grandchild asịzie na ya bụ nna Igbo which nna na-asavụrụ Igbo nna chekide ya bụrụ ọbụ savụrụ Igbo achọrọ nke mee chalenji Igbo ebe a ka o biri na ya mgbe ndị ọcha bịara emechaa research ma ndị nri ahụ emechaa research ma ọ bụrụ na ihe na maka prọfesọ Kate Acholon late ihe na maka prọfesọ Gbezi Igwe ha ncha bịachara emechaa rụcha carbon date wọl wee mara maka ihe anyị carbon date ya mara afọ na ọ nọrọ e nwere ndị na-agba ọrụ ha pụta kịta etesie aja amara mgbe ọ nọrọ afọ na ọ nọrọ so afọ ole ka ọ nọrọ oteka ọ dị n'akwụkwọ ha ọha bịara mee onye gwutere ihe ndị a bụ onye a na-akpọ Protestant from London ka o si bịa 1980 gịnị 89 ihe a kịta bụ ihe egwutere n'obodo n'ebe a ihe Igbo ji bi ihe niile a so but ife m na-ajụ bụ ka onye ife a ihe a kpọrọ kịta na otu a ka Igbo si dị ọ picture bụ ya one nke m nwere ike ịzago na nke a kịta bụ we all like ihe m nwechere ọ mgbe a bịa mechaa ihe a wee think ya back etu mmadụ dị mgbe anwa ọ Minister for Culture and Tourism Franklin Ogbuewu onye Abakaliki mgbe ọ bụ minista ọnya kpụrụ ihe a after the research wee dee ihe a the man Igbo the ancestral head of the Igbo race in his obi. Okay, so isi nọ ebe a ka Igbo biri